Welcome to Biafra Battle Cry TV, where Biafra is not just only our identity, it is our faith. Here, we stand firm in our devotion to the cause and to our leader, Mazi Nnamdi Kanu, champion leader of the indigenous people of Biafra, IPOB. In a fiery moment during the #Free Nnamdi Kanu Now protest, demonstrators called out Igbo traditional rulers and political leaders for their silence and complicity in the continued detention of Mazi Nnamdi Kanu. The message was clear: many of you are Igbos by name, not by blood. This video captures the raw emotion, frustration, and demand for accountability from leaders who claim to represent the Igbo people but have failed to stand up for justice. As the movement grows, voices from the streets are demanding truth, loyalty, and action. Don't forget to like, share, and subscribe to stay connected to the heartbeat of the resistance. Thanks for watching, and may Biafra rise. Ndị Igbo, ndewo. Ekelela m n'ụwa. Ya rịrị onye ihu mma, rịrị onye azụ mma. Enwere ihe mere m jiri si ma ka m tinye ọnụ n'okwu gaga on. Just obere okwu, obere ndụmọdụ, because onye nwere alụ ya ewete, because Igbo wolf, we are one. Anabe kpọmara ụmụ ya jụọ nwosi ọrụ ugboro ole ya ga-eme nwa amata ihe. Ụfọdụ shi ọgụ, ụfọdụ shi onye ọla-ekwu abụọ, ụfọdụ shi atọ, bụ nwa evula aka akpọma nna ya gwa ya si ahụ otu. Aha agadi kwesị hume ya eme, hume onye ọzọ ya eji amụrụ akọ. Ahịrị ahụ eme na anyị ndị Igbo. Anyị ahụ na ahịrị ahụ, we've seen a lot. We've been through a lot. Amụba anyị oge ọgụ anyway, but what we had, o mere onye ọla affect. My father was a witness, and I saw my father's everything. Ahụrụ m ahụ ya ma he bullet mere ya ma isi ma afọ ha niile. I saw all that. I'm not supposed to be saying this. I will hang you, man, because of Guarem. Orem is not going to be good. I'm against information. I become a urumo. Asigi, in any room, there must be an element of truth. Element of truth in it. So again, Abraham daughter, they're really so wise. When any teenage they will get to the root of that thing. But to keep proper an eye on that thing. Ore manyano information no ebuba agebe alibo ebuba agande fulani whatever or Boko Haram pa agane place ne position anya banket anya mana that our governors betray la anyị betray la ha anyị betray la Igbo because of money. But my governors, let me ask you guys a question. Na mana that ML war in Igbo land now. All your properties, all these assets in Igbo, I got cash everything. Igbo, remember Hegi Meba, I got bakashi everywhere. You wouldn't even like your life because a guy here, he had to pay men no go. Nana, happy Puma, Bob, and they got a gun on your and praising. Those people will be dead. Nobody to praise you anymore. You wouldn't even see where to bless the money. And the governor so chiganya name a brand. Nane sell out your people. Ndo we je men no bioma.
nnu subdue ga ehelu ga nnu sa nnu ji ego ọnwa ga-eto gị agbagbucha ndị niile ahụ toro gị ọnwa kụkasị ụlọ niile na Imo steeti nọ ma na Anambra gbagbuo ndị mmadụ gbuo egbula egbu masaka mama na ahụ n'ọgụ before jekwanụ je jụọ ihe mere na Syria agba that is make peace everywhere go okay give governor come and no you wouldn't even have anywhere to stay that no see no so you won't come back to your home again. You won't see a place to call your own or your home. These are our governors. And then nucheka kwa hema nucheka kwa hanya nunga kwa hanya unga on omwe no ego omeshena ganya emana na ego ipaga vanity yasu you wouldn't see where to hide. And listen, let me tell you, governors, yeah, ma kọwara nnu ihe now agaghị asị ndị Igbo na again ntị. Ndị Hausa use chage because I'm not that you a useless person. You said being really sell out to your people, you are not trustworthy. Imagine that you are not trustworthy. You sell out to your people, which they cannot do. So I'm not that they will man. So after using you, they will eliminate you because you are idiot. You are an idiot. When you rebel, because you will sell them out to Magihu ego, because you will not be ego. If you can sell your people, so when you sell out money you the bribe. So you see, they know that you are an idiot. So people are saying that's because why? The governors, the Eastern governors, why are you like this? Oh my God. Ego kwa nna kpata na ego kpachite ego ama anu ji ego ndị ari ma ego eji enwe aka n'uche na kara nnu. Anyways, we don't need to talk about you guys because I know failures anyway, so I have fun no mgbe se tiri nna ahụ ya ahụ nnu kosuru because nnu chese listen to me carefully imi bema anya bema ya se tie imi bema anya ebido bema. So governors get ready. Get ready because you're gonna cry too. Poor people, the poor people will cry. No, ya sit here and catch my government house and I catch everywhere. Go to Gabalaga self. You got me sit for that position again. I can share the whole Igbo land, but I tell your name mansion out there. Ye make affect. Then I didn't be can down say Riego ga. Mele and Dasa Gijin have Agi as only Igbo. Even name you're selling out your country, your states, you're selling out your people because of peanut. Ego kweganye. Ego. The money we are talking about is Igbo money, Biafra money. Egani. And as you get bribe, get in the bacon, you sold us, they sell all out like idiots. But now I'm about one thing and now I'm home. And when I kake, it's a point to man. He knows one day, Nine. If it's a so get ready. I know give facey. Osbono like take down together. Even now I got home Hemegano and you are not seeing it clearly coming up. We don't know. No waji kailema. But I can make no 110. Ndibo. I got my like see auro kwenya mume village all a form of vigilante. Gana mwanya in the night. Ana rotate ya ndị ọzọ na-arahụ ụra ndị ọzọ amụrụ anya ndị kere ahụ ojisho ọzọ ndị ọzọ amụrụ anya rotate ya na ya call on your guys in diaspora linking up with them gbanunwo your plight anyele mgbele ihe nwere ike imefula nnụnụ iji kwado nnu maka ndị kere n'ụyọ just to ichekwa onwe nnu nche because we have to care na nkwụcha now anyị need ike nkwụcha Igbo, anyị need ike nkwụcha now. O seti mana.
anya ga ewu sharia because anyị mụrụ anyị wu Christians. Anya ma we charismatic or Catholic or Anglican, it doesn't matter, but we are all Christians. Anya ga no biche. Tono be ma sharia law. Oga ha happen no like that. I don't know sharia law church abia tono uru Christian. I suppose the union practice your faith here, or you're supposed to be free. Here by force, so it's not a walk or gaha walk. I told me Purujema. I gave me another information now. I gave me another information, and I suppose we may ignore that information. I gave me because all those informations. Makese ndị Igbo na South Africa nyiga. These are men. Epuga ho nonsense. Epuga ho nonsense. Anamu je ho akumu okwu. Ndị epuga okwu based on fact. So, anyị gbada anya agbado. Mepe na anya nno. Ka ibido na form ma vigilante because ọ mgbe anyị nọ n'ụra ka anyị labana. Ndị oshi na ama ahụ gị ime operate mgbe eji eme operate mgbe ndị mmanụ na-ahụ ụra mgbe ị nọ ụra abịagide gị you can't do nothing agbagide gị ụyọ ọkụ na-eregbu a na-agba ego ọkụ gị na-agba hịcha na-agba ndị ka eregbuo they know how they operate all in the night but mgbagwa nnọwụ form ọnụ vigilante form ọnụ village niile n'Igbo town niile nọ n'Igbo bidonu now form manu vigilante immediately ndị erahụ anya asụta ndị ọzọ amụ anya echi ndị ọzọ arahụ ndị ọzọ amụ anya in that way anyị ga-ama ahịba aga ala Igbo ma ahịba aga village ma onye ga-anụ kwụsị gị there hold it there gị ma egbuo gị mpọ gakọfụ onwe gị eso ha asụsụ awara Gaka ahụ ime gị ujusi zikwana anya ebe ije nakwana gị chere fụa. That way agaghị eteki anyị unawares. Emega so take Igbo unawares. That means ozugbo brain niile anyị eji apasa na onweghị isi o onweghị ukwu isi. And that's something ndị Igbo ma adate governors niile anyị plesiri si nwochekwa anyị akpọfega ha anya akpọfega men ndị akpọfela anyị nsogbu anyị nwere today governors anya akpọfela anyị ewere kebana uru tiga ewetuo ya control anyị were karị uru ọbara tile anyị na governors anya akpọfela anyị o ndị Igbo bikonu ọba hụrụ anyị kpuru jema ka anyị na-eme anyị bido ọsịsọ meme ya oge afọ hụ bikonu ya rịrị onye ukwu mma rịrị onye azụ mma arị onye anyị kwugacha ime offend but anyị kwugacha ọ bara anyị uru because agba akpụfu a na-eji abụọ ọgaranya ihe niile anyị rụrụ anna m ana mgbe alụrụ ọgụ Biafran war, civil war, Nigerian Biafran civil war, a lot of things damaged. I wasn't born then, but from here no everywhere I just repeat to who you see God who may take you back if I shall be a guy who back. That's what all the plan is to demoralize us because I know that you check here the space of time and you build up our empires. Now they want to come and destroy it with all these towns. Ndibo anyagi ikpe fushi ame anyagi ikpe asi ame anyị ken kpụcha na ọga-eme anyị jubu were ka niile ya ri serious ma omega hụ anyị take ya serious nwanne ọga-eme biko ndị Igbo ekelela m nnu amara na m so ụka kem nwekwara ike ọ ari ebe ọ ga-eru bọtụ lebakwala na ya anya anyị mara ndewo comes back to her because she said no other person. It is not possible. It's not possible. This persecution of the Igbo people, this orchestrated
almost global persecution of the people stops with me. It cannot happen. It can never happen. That is why we do what we do. That is why I do what I do. I am campaigning for the freedom of my people because of the persecution that we're facing. It's as simple as that. Nothing more, nothing less. Thank you very much. Comes back to her because she said no other person. It is not possible. This persecution of the Igbo people, this orchestrated, almost global persecution of the people stops with me. It cannot happen. It can never happen. That is why we do what we do. That is why I do what I do. I am campaigning for the freedom of my people because of the persecution that we're facing. It's as simple as that. Nothing more, nothing less. Thanks for watching Biafra Battle Cry TV, where Biafra is not just only our identity, it is our faith. Don't forget to like, share, and subscribe to stay connected to the heartbeat of the resistance. Thanks for watching, and may Biafra rise.